Ndị be anyị geenụ ntị. O nwere ọrịa dakporo ụwa niile ugbu a na-akpọ coronavirus ma ọ bụkwanụ COVID-19. Ọrịa nke a na-efe site n'ikuku. Ya bụ ọrịa egbugokwa ọtụtụ mmadụ dị iche iche n'ụwa niile. Ọrịa nke a na-akpọ coronavirus na-ebu ụkwara, ahụ ọkụ, ume ọkụ nakwa akpịrị ịcha ọkụ abịa. Ya mere o ji dị oke mkpa na mụ na gị gbakọtara benata etu ọrịa nke a si efe site na iji ncha na mmiri akwọ aka mgbe ọbụla, ma ọ bụkwanụ iji ihe ndị bekee na-akpọ hand sanitizer ete n'aka kwa mgbe, izenye uzere na tishu kama ime ya n'aka nkịtị, ịkwụsị ikwe mmadụ n'aka ma ọ bụ ibi ọma, ịkwụsịkwa imetụ aka anyị n'ihu, nke kacha nke ịnọte aka n'ebe ndị mmadụ nọ. Anyị mee ihe ndị nke a, anyị ga-afụ na etu ọrịa nke a si efe ga-ebenata. Chetakwa na ịnọrọ na be gị, nnọrọ na be nke m, anyị ga-akwụsịkwa etu ọrịa nke a si agbasa ma ọ bụ kwụsịkwa n'ọrịa nke a kpamkpam. Biko, onye nụrụ ya ka ọrụ ibe ya. Afa m bụ Dr. Chinyere Okolo, abụ m onye Enugu Steeti.